IPOB ekelekwa m unu Lolo Nneka Chimezie n'Igbo. Anyị na-ewetakwara unu ọnọdụ Igbo. Ihe m chọrọ ikwu n'ụtụtụ awụ maka ọnọdụ anyị na Nigeria now. Ile anya ugbu a now. Otele m tiwere mkpu ihe a na enwere civil war. And that civil war anyị na-alụ ya. I want somebody men na na-akpa nkata yesterday. Ya sị m na ụmụ ya na-aga under believe na ha wụ ndị kwechiri na ụmụ ya ga-ala school na South East. Anya m ya one advice. Advice m nyere onye ahụ wụ nwanne. Zọwagodi isi onwe gị na zọwa isi onwe ụmụ gị. Maka na enwere ndị mgbe insecurity a wakporo anyị from 2021 to 2024. Enwere ndị nọ na social media na-akọ ma nke ha ma nke ha na-ama ha. Ha alawa South East ihe ahụ rie isi ha. Ya rie isi ha. Unknown to them, ha makwadokwara ihe ahụ riri isi ha self. Enwere onye bịa na na type carry na my page. What you don't know is bigger than you. Ya may apply. What you don't know is bigger than you. Na ekwele m si hapụga ndị mmadụ ka onye ọbụla na-ekwu uche. Onye na-enweghị ihe ọ na-ezo. Ọ bụ na enweghị ihe ị na-ezo, enweghị any skeleton in your cupboard. Ahụ m reason ị ga-eji asị ekwuru maka gị. Ọ maka anybody. Kama na enwere ihe a na-ezo a na-ekpuchi. Then ndị na-etetenu mmadụ na a ga-egbu mmadụ ejiwa for what exactly ka ị ga-eji egbu mmadụ ibe gị? For what exactly? Na mmadụ kwuru okwu ka ị ga-eji egbu onye ahụ. This is going way too far. Na mmadụ wegidere iwe nke wụ na ọ pụtara kama na ndị a na-agbagachi egbe ọdụ ha anaghị egosi ihu ha. Pụtasị mmadụ na ya ga-egbu onye ahụ ma onye ahụ bata na South East. Na-atụsa ya n'ụwa niile. Onye a na-akpọrọ aha kwuo okwu a, onye a kwuru okwu a ga-ekwucha ihe a ga-akpọkpere shop ya. Okwute ochicha na mkpụrụ na Facebook chee nọ ka o tie mkpu ka o kwuo ka o tinye ọnụ n'okwu ka ọ ghara asa ka o tinye ụjọ. Okwuchi okwu ahụ ndị iro ndị Boko Haram awụjuchi n'ala Igbo in the name of ndị amị. Onye ahụ lọtede na onye ahụ gbuo, edeze onye ahụ gbuo. Etuwe onye kwuru okwu. Otu aka some people ji ga nga n'ala Igbo ugbu a. Onye na-anya ala Igbo ọkọ ihe ekwute n'ọnụ. Onye chọrọ igbu mmadụ ọ na-ekwu ya ekwu. Ị na-ediri ikwu ya ekwu. Onye nwere plan ọ na-ekwu ya ekwu. Ị na-ediri ikwu ya ekwu. Chukwu ji ekwu ndewo. Etu a ka esi gbukpọ ndị be ya nọrọ on social media. Chere ka m jụọ nụ. Ka ezi ka anyị ndị na-azọzi nwere onwe ya for freedom na-enyezi ndị iro ha aka na-egbusi onwe ha because the threats ndị a na-etetụkwa ya wụkwa ndị Igbo. Nkwesịrị all you need wụgoro na onye ahụ ekweteghị otu ije eme nke gị. All you need wụ ịgba mbọ ka ị convince ya because onye ọbụla dịkwa important. Ihe ga-eme wụ ka ị convince onye ahụ na mba ọ dịkwaghị ụta. Conversation, you engage in a constructive conversation. But mgbe mmadụ bịa mụ onwe ya allow, demand, dị obsessed, nke wụ na mmadụ mepe ọnụ kwuoro onwe ya okwu, threaten onye ahụ with death. So onye na-threaten with death, the point wụ na ndị nwanne ndị iro anyị
to show Munna and can't be among anybody put a map on a threat no. And then they try to see why. Indeed, well, no, Hannah. I chose him one on when no. It will claim you walk and say on a how cool on social media very soon. I put our on ground. Well, whether my guy, I put someone on a leave. It got me go school. In one here in Aquado today, gave Burungo Moga. In one here in Aquado today, gave Wugena Lali with so many people who foolishly like this. Now, Quado here and I might not. I said, the Potane Kokuna log and alone on social media. Where Chopotana Ali were offering more bag lose here. Because in Gaika, now log here. I want to lose on my york. So in the I need to remember which was in the Gaga cooperate with them. How be Hangwaya? No, go carry home now. When I want my young meeting. Lady Mary. Yeah, with the first time in history now when Gamada Jack and Neke were Utia gave factions. In a sensitive matter like this, sensitive matter of life and death, ane bundi banye, ane bundi mada kaneke waka kwechiri, ana muyo kanalo. Do you know why? Eso kweji mari Igbo has eluded us. Ndi wada amazi ihe wejoku. Na to us, ihe wejoku undolu haka. Ihe anyị nwa ndị Igbo, some of us na hụtazi azụ eziokwu undolu haka. Ndị kara me mkpọtụ, ndị kara meta arguments. Ịnọ nga ahụ, ịnọ nga ọ na-eme ma onye na-eme nke ọ na-eme. Na mmadụ enwezighị ike iyi ụzọ ụbụrụ ya nke Chukwu jiri kee ya reason even at his own risk. Ndị mmadụ na-erisk onwe ha na-ezuzu ha ma nwụkwa. Hey, ọ na-agba m anya mmiri. Ihe awụ mkpụm tiwere kemgbe February. Ka ezi ka anyị mma na-azọzi nwere onwe jizi pụtazie na social media. Tọgodo onwe anyị aka na akpịrị. The worst part was, these fanatics are so blinded that they can hardly reason. Even when a joke no any tobo. And here make we ya reaction. What did you shout to Tunde? When I didn't and we bring a money make it easy here where I can do away on asin. When I hear a cafe willing. And we bring giga look at all, shikaton. Gila bo bege log ta log gila bo nu ro na bege chechiche see my strategy ga when I walk judna omu na choku ko omu ka na choku for once chonwe ga ajojo omu na choku ko omu ka na choku ihe am na-eme ọ na-enye aka Nneka ano mota ye wanyo ye na-ele nga anyị na-esi na nwere onwe wụọ uru. Ị na-ele ndị mmadụ mepe ọnụ na-ekwu okwu. A na-ekwu okwu na-esi isi. Ifu na okwu onye ara na-ama nkwunu. Anyị amaghị na studyala our nature. Na-enwezi ndị iro kamara nature anyị karịa anyị. Ndị iro kara ghọta anyị nwa bụ onwe anyị. Anyị aghọtachighị onwe anyị. Anyị amajikwana ihe anyị chọrọ. Even over the years, anyị bịara chọgide ego ịhụrụ ego a na-akpa akpa. Ego a achọ akpaga anyị eji etu anyị. Ha ma na ego anyị na-akpa bụ ego iberibe. Onye kpaga ego kpafuo. Elu hụrụ ego ahụ. Mana enwere nwanne m nwoke kpọrọ m from obodo oyibo. Mere ya na-akpa nka. Msi na okwe mana ịkpatara ego too much na mana amaghị echie na ife ole because ụmụ gị ejekọ ha ịlọta ele isi ego ịkpara.
aja m obodo oyibo mgbe ọ na-ekwu na onye ọbụla na-relocate, and this issue of anyị nwe complex. Ọ na-ekwu obodo oyibo ntị ka m gamadala n'obodo oyibo anụ ọrụ da ya. This obodo oyibo ndị Igbo anyị na-adị good at promote ndị ọzọ, anyị anaghị promote onwe. Enwedị ihe ọbụla nọ n'obodo oyibo na-arụ na ọkụ na-anọ 247 iri etere ya dị ire anyị etere ekpele n'ihe ụta ahụ echete nke ndị oyibo. Very soon ọkụ dịwa ha ala ugbu a enwe ejikwa ihe nọ n'obodo oyibo. In fact ọkụ na-adị anyị na onye ọbụla na-azụzi sola na-eti. Ị na-anụ obodo oyibo ya dị ka enwe ha ebe wụ slum, enwekwara ha slum mbụ ndị ọcha anụ. Obodo ọbụla na-ala ha ga obodo oyibo kpata ego ha nata bịa na-edevelopụ be ha. Ha dịkwa akpọm ndị China nọ n'obodo a bụ Nigeria. Enweghị ike ịhụ nwa ndị China maka ha ma na population ha nwere chọrọ ụmụ ha bịa nga mụọra gị ụmụ 1000. They are increasing your population and then increasing your economy, the development in your land. They need decrease nke ha. Then I say na agba ego go obodo oyibo na-eme onye ebe echobere bolota na-eme nganga ndị n'obodo oyibo asị ife anyị nwere na Nigeria ya bi n'ọkụ. Then ndị ọzọ na-ele anya achievement ihe nwana ndị n'obodo oyibo na ma lọta nga na na ha penny n'afọ ha na-agha eze. O wee wuru na study chago anyị hụ na ya efule. N'ihe anyị nwebụ ndị Igbo na-aghọta ha owu na ala Igbo ya anarughị anyị ya. O teele mgbe m pụtara jee mkpu population si ndị be anyị lụwakwanụ nwaanyị na mmadụ agwụla. Obi agbụwala m. Anyị amaghị na ndị ire anyị na-asụtọdị anyị and ha amakwa na mmadụ agwụla. Nwa reminant ndị nke fọrọ n'ụlọ ugbu a na-aka anọ na na-enwetara anyị nwere onwe ha si na ya rịbata. Nwere onwe a na-enweta adịghị m against it at all. Adịghị m against IPOB at all. Adịghị m against Maazị Nnamdi Kanu at all. Ana m akwadokwa ndị DOS. Mana aga m awụ a fool, a very big fool. Mmadụ ịghọrị m. I will be a very big fool. Agala m far and near n'ala Igbo. Study na-ahụkwa ụzọ na-ahụ ọdịnihu. Wee mara na m ga-awụ ezigbote anụ ọfịa maka ihe ndị mmadụ ga-ekwu maka mkparị a ga-akparị ma whatever mgbachi nkịtị. Posterity will not forgive me. Mgbe na-agwa ndị Igbo biko na onye ọbụla bụ onye Igbo si gị hụrụ Igbo n'anya, ihe anyị ga na-ekwu okwu Igbo otu eji echekwawa Igbo. Na Hausa abatago ọka. Na ndị aka na-asọrọ anya awụ ọtụtụ n'ime nọ na social media na-ebu echi ihe federal gọọmenti na-eme na-ebu echi eziokwu. Mana ihe na-agbụwa m obi m jiri hụ na anyị atọla anyị amara n'ọnya. Ụlọ ọhụrụ gị agha ime ụlọ. Agha ime ụlọ na-ekpochapụ ezinụlọ. Ihe na-agbagwo ama obi na-awụ nga anyị kwesịrị ha nọrọ na-eti olu. Agha ime ụlọ ka a na-alụ. Anyị bịa kwugide okwu ruo ebe mmiri a si baa n'opi ụgbọ ọgụ na agha ime ụlọ a si na-apụta asọ onye etikwule ya ọnụ. Mgbe na-ele ndị niile na-aba mba etikwule ya ọnụ, I will be potential dead men out of their own foolishness. Out of the fact that ha hụchara eziokwu for one reason or the other, because ha are so fanatical, so brainwashed that they find it difficult to live. And when ọtụtụ secret societies na ọtụtụ churches na they mad. Ndị ana m wonder otu ndị mmadụ si daba n'ụdị ihe nke a. O wee doo m anya. Now, human brain can be manipulated, and once it is manipulated, set all you on a path. It's difficult. And the brain in the Igbo, so Nandi here metatra utuchupu shike ayi waya ayi. No only Igbo they are passionate about anything, unless mo wonya na gwo onwe yenjoku. Nke a number one, number two.
anyị enweghị a very good source of information maka onye Igbo ọbụla ghọtakwara nke bụ eziokwu. That is why some of us sokwe na-eti mkpu na-akụ aka na-aghọtasịrọ ihe m ji wee ghọta ahụ na media person wee kpagharịwa wee hụ eziokwu shock m nọ. And that is why onye ọbụla ịhụrụ pụtara na chi mkpu ọ na-eti mkpu with anger. The anger wụ na the seat enyere ya ọ na-agbawa obi na trust i nyere kwete na ihe agwa ihe anyị na-emere onwe anyị eventually ịhụzie na ọgbụ ọkwazi ihe anyị na-emere onwe anyị ọ na-agbaghara. That is why ịhụ mmadụ dịka Jovika ha akpa na m mbọsị anụ ka ebe ka ọ dịka eso okpuletiwe nke ka ị na-eti ka ndị nọkwa kpụrụ isi na-anwụkwa gị ọgụ ọ na-agbawa obi. Ihe m ji ndị niile ji m kwuo okwu enweghị onye m na-ewesara iwe, enweghị onye m gwara okwu, enweghị onye m kpọrọ iyi. I was once like that. Mana ihe na-emekwe m bụ na adị m akpọ mmadụ ihe, adị m akparị mmadụ. I engage constructively. Ịgwa m ihe m jụọ gị ajụjụ anyị kpaa dị nkata because mmadụ adịghị ekwukwe n'okwu for nothing. I always na-enye sna ga-enwerịrị ihe onye a ji na-ekwu kwa ana m enyekarị benefit of doubt. No matter ihe m laikere gị m ga-enyerịrị benefit of doubt wee na-ayọ onye ọbụla na-ege m ntị biko no matter ihe ị kwere na nye benefit of doubt. Enwe ihe ị nụrụ nyocha ogbu a na ihe ahụ ndị Igbo enwere ihe a na-akpụ ihe na-amadụ ihi ya ga-eri isi gị. Ihe na-ama ihi ya ga-eri isi gị iyi ndị Igbo na-akpụ akpụ. Otu esi akpụ ihe ahụ ịmapụta ihe dị nwa nha ịmadụ ka o siri bido ịmadụkwa n'ebe ihe mmapụta defend wazọwa ihe na-ama. Enwe onye okenye nọ nga ahụ ọ bụrụ onye okenye ka ị na-abịa na-ekwugide ihe na-ama ihe a ga-akpọ gị iwu ihe na-amaghị isi ya ga-eri gị. Ndị Igbo ihe anyị na-amaghị isi ya na-achị iri anyị nọ. Ihe anyị na-amaghị isi ya eriela ọtụtụ maka ihe ngene maka ihe ha na-amaghị isi ya. Enwechara ndị si obodo oyibo mgbe ahụ bata ọkwa n'aka ndị ha na-akwado gburu ha maka ihe a na-amaghị isi ya n'ọdị. O wee na-agbụwa m obi. Ihe m nọzi na ya ugbu a wụ ka onye ọbụla zọwakwa isi onwe ya onye ọbụla iwuru onye Igbo na-ege m ntị ịhụrụ this foolishness and this madness onye ọbụla kwụsị ya zọwa onwe gị zọtazi onwe gị ekwu okwu ịzọ maka ise gbakọ zọwa ndị ọzọ gaa zọwa obodo gị chekwawa obodo gị. Mgbe nke mere enwere onye nke si m na enwere onye ihe m na-ekwu eji like m sị ha no. Ihe m na-ekwu ndị Igbo ji like m mgbe m na-ala n'ụlọ na-eripọtụ gachi ihe na-eme n'ụlọ ọwụ maka IPOB. Nọ ihe ahụ ịhụ m ripọtụ wụrawa ihe ijizi het m ọ bụrụ maka ya ka iji like m in the first place. Enwe m any regrets. Nka ga na-arụkwara Igbo ọrụ na-aga n'iru maka na ọrụ m na-arụrụ Igbo ọtụtụ ndị ama na ana m arụrụ ya onwe m na ezinụlọ m to keep them safe. And ekene m na-ekene Chukwu owo I was safe and my family were also safe. I laa ụlọ udo anachi. Onye ọbụla bụ onye Igbo biko na-agbanyeghị n'ebe ị nọ n'ebe ịkwụ biko ihe kagodo mkpa wee chekwagodo n'ala Igbo nke anyị maka na otu o ji do ugbo ana m eche na ihe niile awụ distraction ka akụ nwụrụ anyị anya kama anyị ga na-ekwu okwu ihe na-eme anyị. Insecurity ka nọ n'ala Igbo and insecurity nọ n'ala Igbo kịta agba aka mere.
insecurity on Ali will now majorly government agents. Ndame. Nnamdi Kanu na a report. And there about that place. And I want the Tiger Base. I got a banner led by a Yoruba man, Ola. And when did a wire kirikiri? Ha ganga na bamman open no fire. Non so kwanya this report. Babu shende mad. Wata shande mad ebe. Babu shikwana ndinka babu shi. Asa ha nwetere information no ụmụọma no nga na bamman. Onu ga ebe ndo ha na eze juru open no fire. Babu shende mad. The Tiger Base. That discussion I know on social media. Me realize that discussion I know on so I know some kwahun otutun dia una hebudia. How about gather ring the light more send their mother to Buddha many investigation. Makandi press and tell him to one and the press and a report in a man leave. Manega hundi Saha wundi wo nongo gba na akpo onwehi nde kuke ma oburukwa mani squad so se ebe aka ha zuru ha pụta ime ọkpa na ala ogbu ha huwa nsha n'ọhịa ngwa ha gba agaring light pụta call out Tiger Base ga ahụ ha mana ihe ha na ebe a dena ndị ofe mmanụ ndị Yoruba abla bịa join zi anyị nitro na ekwokosa ishon makana most of them nongo ugbu a na. So now, because they know what I stand for. Kana what is it? I see you go the game man. But anya give up. We keep pushing. So him give you now because no one no get when I me. Kai ti wezi anya ni here na go na Igbo kai save ali Igbo. Nanda minila no na Igbo wondi repentant Boko Haram and ihe Buhari ji we kwok also not on ground. So I surround the guy and your team and this is agreement. This our current president. Now kept here agreement APC government to game jihad. You know, I only meant when I post here and I bend you and I want movie. On a man on Nenya can promote sensitize or ne push ihe na emebe ha na achi hot nye ha aka wara ha media ana maji ndị na achi ndị ofe mma na ochie na share nwanyị na ebe akwa adocha mma unu ọhụ na nge onye ofe mma no share anything ndị Igbo na share as our own challenges unu ọhụ ya. Because ha share ya they are helping to broadcast it. Nke ha me ozugbo memre ha bido mata na ha ga-eto Nnamdi Kanu ma ha tụrụ ya nga. Enwete ndị ejikwa nke ha anwụ ayi ọgụ. Ọkwa ndị Yoruba etole Nnamdi Kanu. Ọta ka Nnamdi Kanu kwuru kwa. Ọkwa ha wụ ndị kwoga. That is how stupid and rigid we are. Kita na ha wele nwayọ lakwa obe ha nwekwa na anụ olu ha. Ike kwa ụgwa na ndị nwere ike nọ ndị nwere ike asọ na ha ndị ugwu akwụ na-egbu ha because enwe nke m hụrụ ebe ha somebody weta ebe ha na-eme ja ma ndị beggars na ha na-achụ ha codedly na anụ olu ha mana ihe anyị nọ na ya awụ ha keepkwa anyị busy ha study chago anyị nwa bụ ndị Igbo study anyị very well keep anyị busy with them mmadụ pụtazi ya na aṅụrị n'ọkwa taa ka ha na-ekwu ya anyị nwa ndị nke kwu ezi ya kemgbe gịnị ka unu mere ọkwa iyi ka a na-akpọzi ndị ofe mmanụ ka na ha ga-alụzi ya ọsị ha ga-alụtaziri ụlọ no ha jụ unu were idea jụ unu na-alụ ọgụ nke ha mana unu ama anyị ka m gwa unu ụlọ na-aga eji ya ọnụ ihe ndị ugwu ji wee wakpo ndị ofe mmanụ ugbu a na-awụ na agreement ha na Tinubu na Slack maka agreement wụ na ekele anyị bụ ndị Igbo ndị ugwu ga-ekere ala anyị ndị ofe mmanụ mee anyị inherit
Ota ha ndị ọcha ji bịa bucha Africa, ebuchala anyị nwa bụ ndị Igbo. Nwa president ọ dapụrụ ya n'ọnụ, okwu kwuru ekwu na ha ga-eme nwa inherit na ndị ugwu nwere ala anyị. Kama anyị niile ga-agbakọzi aka ọnụ na-azụ ala anyị, anyị na-adọgbusi onwe anyị. Over what? So onye ọbụla bụ onye Igbo na-anụ olu m taa, ọ bụrụ na ị hụrụ Igbo n'anya, gawa meeting n'obodo unu mara na otu unu just strengthen security. And ọ bụrụ na iso n'ihe nọ na social media na-akpọ onye Igbo ibe gị you need it. Onye kwuo okwu ignore it. Promote insecurity na-emebe anyị. Enwe ihe nụrụ, talk about it. Ka anyị chụpụgodo ndị iro. Anyị na-edere ka anyị gbakọ chụpụ ndị iro. Ndị agha gara aga agba egbe na asụ ndị ụmụọma, ọkwọ ndị ụmụọma ka eji aha ndị ụmụọma dọpụta ha bịa gbagbuo few. Eji nwayọọ na-egbu anyị, na-lessen our population by the day. Maka ha mana ndị nọ n'ụlọ ebuzighị ibu, na-lessen ndị ga-awa ruo echi mmadụ apụta. Ha mana ịnwụ ndị Igbo ọgụ eni agaghị awụ ọgụ. Ihe ọzọ ha mezi iwu, a na-egbu anyị otu, then keep anyị busy with Maazị Nnamdi Kanu. Gị wuru onye Igbo na-eme mmadụ pụta kwuo uche na ọ dị a na-akpọ karịkarị ka nkịta. Ka m jụta na gị ihe niile ahụ onye pụta kwuo uche ị na-akpọ karịkarị ka nkịta. Kedu aka o nyere? O nyere onye isi ịhụnanya aka ka o nyere Igbo aka ka o nyere gị nwa aka? Ka anyị ghọtanụ ka ndị iro si bịa na nke ikpeazụ anọ ikewa anyị. Enwekwa na ihe a na-akpọ freedom of speech. Ka anyị respect anụ ya, irrespective. Na ọ bụ ọkwa onye ọbụla na-aba mba anụnwa from Maazị n'anya. Ndị na-eti mkpa. Ka mmadụ si wee kwuo what you don't know is bigger than you. Enwere ọtụtụ ndị ga na-arụkwa ihe ahụ. Ka a hapụ ịghọta ihe na-eme. So iwuru onye Igbo, ala Igbo ka a chọrọ ịnara anyị. Ihe ga na-eme ewu ịgba mbọ. Ihe ị ga-eme ka anyị secure ogodo ala Igbo. Ka m gwuo na ihe ga-eme. Take this thing m na-agwụ to the bank. Dee date taa. Denye aha Lolo Nneka Chimezie. Kwuo na m kwuru ya. The plan the Islamic nation na-eme agree na a ga-eme jihad all over the world. Plan ha na Europe otu ha ga-esi enweta ewu ha mecha increase their population. Ile anya na Europe, London now, ụfọdụ na-alụzi nwoke ibe ha, nwaanyị na-alụ nwaanyị ibe ha. Ndị nke ga-ala alụ mụọ ha mụ otu mụ abụọ. Ndị Muslim na-ebe ahụ lụọ anọ, ha na-amụ 20. Before you know it, population ha na-akarị, ha were vote nara ọchịchị. Simple. So ndị ọcha amụtala ya ugbu a na-akakwashi ha ụkwụ n'aka. Then in Africa, abịa study ndị a na-amaghị na Muslim nations can Africa carry Christians. Christians actually are in the minority. We are in the minority in Africa, Christians. So abịa gbakọ bịa na Nigeria. Emana Nigeria were a member of OIC, Organization of Islamic Countries. And then even in Nigeria, ndị Yoruba an Islamic nation, Masike when Hausa an Islamic nation. So that is why Buhari na Tinubu part of the agreement and the agenda haga eme jihad na Nigeria can convert Nigeria totally. Take it to the bank.
take this thing to the bank. Right today's date. Part of agenda ya ka ha jiri gụrụ ozugbo enwede be chọrọ ka ndị Igbo kpute owodo no maka hatred no achọdụ ka anụ the plan na service chiefs ndị Igbo enwede ebe ha nọ one bit ndị Igbo anyị enwede ebe ha nọ na army from number 1 to number ndị Igbo ndị aga security meeting during Buhari's time ebe ha ka nọ kpa nkata wee study anyị wee study anyị wee hụ na ha nwa bịa nwanyị ọgụ nke ha nụrụ that civil war a na-eblame Ojukwu ọchị na atọrọ m unu. That civil war was actually a continuation of the jihad. The genocide na North wụkwa a continuation of the jihad. Mana mgbe ha bịa meet a stiff resistance nke tụrụ ụwa niile n'anya makwa ya wo dị owo ịma abịa ụgba na anyị na-eto ọnụ na gide emedile anyị ihe awụkwa in old glory ene otu a ga-echa gide emedi anyị right now anyị na-ejikarị old glory na-eto ọnụ. No, you should look at your situation now. Agha daa ugbu a now ndị niile a na-agba egbe ọnụ ga-eke ọhịa ntutu shikoto n'ụgbọfuo. In fact, enwere ụfọdụ ụmụ nwoke mwa bụ Lolo Nneka Chimezie ga-aka akwụ n'ihe agha ihe agha karịa ha niile a na-agba egbe ọnụ. That is all glory. These people were otu obi were lụọ ndị agha ntụrụ ha n'anya. Gọwan wee matị anya ha wee hụ one weakness due to one few of them enweta mmadụ dịka Zik ụla na Alerm na Lagos. N'otu ebe ha na-ebi ige ndị uri uche ha ji laa ya ọgụ. Ọkwa ụmụ ya ndị a ka m na-ekwe ha tọpịwa ma ọ nweta m egbuo. Mana anyị ga na-ekwu this hard truth. So ha bịa hụ na ndị a compromise mmadụ dịka ike Nwachukwu ha. That's so. Hey, na ọgwụkwa na ha mana ha gire push more. So that system ka Buhari na Tinubu use ga eme jihad. Record it right today's date na ba anyị. Then enwere vision m hụrụ nso na nje pụtawa ihe mpụtawa around 2012 2015 na ya gide unite ndị Igbo anyị ga-unite na now anyị ga-unite mgbe ka m bidoro njem a m bidoro kpọkọwa ụmụ nwaanyị ọsị m start from the women nwanne bido na-ekwu ihe a m na-ekwu ụfọdụ ndị oche na ọ dị ordinary oke ibre nwaanyị ha ka m chụ ụmụ ise nọ na di hapụ gị ime ụlọ m gaa on a suicide mission for 3 years n'ala Igbo near the port on aka something that take away my peace to go and report. Kamgbe ahụ m shebe m fete ebe m shi n'otu enwebedo otu m na-eti ibedi isi for this Igbo unity. Wee hụ na the Igbo unity self the more difficult. Wee hụ ihe o ji wee gwa m that for Igbos to unite it's like a camel passing through the eye of a needle, so it's almost impossible. Odogomanya. Makana mgbe IPOB pụtara obi tọọ m ụtọ. Nse nwedị ihe ga-eme ka hapụ ịgbajili ha olu, ịgbakwali ha olu. Lele na anyị lele IPOB. Ebe arụ na-eme. Ebe onye isi ji aka ya na-ekewa otu yi. Ụnụ ọhụhụ na arụ emego. Ihe m chọpụtakwara na ndị iro anyị dịka ha gbagokwa afọ anụnwa wee chọpụta na achọ igbu ndị Igbo meri anyị make sure they don't unite. Ha gbago afọ ya because ebe ha na-epush karịa ewo our disunity. Onye ọbụla pụtara ụgbọ a na-atụ ọnụ ịchịkọ ndị Igbo ha gbuo onye ọta ka echi bufe Iwu Anyanwụ. Maka I was very close to Iwu Anyanwụ. Iwu Anyanwụ bụ onye bịara mgbe anyị mere ihe na December ya bịa hụ ụmụ skuul hụ ihe anyị na-eme na-etisi na ihe awụ the first time ya na-aga ihe ndị Igbo wee nwee ebe a na-eme ihe ya awụrụ maka ọdịmma Igbo na-ekwu okwu asụsụ na-epushi maka ọdịmma Igbo. Ya mee m invite n'ụlọ ya na January 2024
host them to a banquet. Same because Udi Sopono wouldn't die Kianacho. If one young was moving around the coach Kwandi would have plenty a trap of way. O great Mumbia. O time no where now most of you have from where foreign dama of federal government and some state governors sponsor that thing. Because I don't know me when you put cheating out of home job. It's nebe. Uba na go ne domania. I told you for the way I wasn't taking it too serious. Manozi, when they take what was some opinion down, Mogashly. Name. What your biddo to one? Biddo body, why ham now, Barry? When I want to give on you one egg to time. It got Patananya or to begin you. Yeah, the game. Or to him a queen, me. Will the kiki in you. Or to turn the new moon show town, Willie had a poor time. At the point I realized in her name had her already. The Kayo only her name and Bubaya can insinuate. My name was Brendan when your name men. Come a haga did relevant. Come a properly not call you Diana query. Come a haga did relevant or come a game attack or come a gaja you ponu Kukatakuaria. Our strength lies in our unity. Our destruction lies in our disunity. And I'm a waggy, give one Igbo. Only Igbo Nanya no botin keta. Naga Karakadi, you can go. Now, Mother, I don't want to hear the coyon. Na ihe na-eme tata na ihe na-ekwu tata ga-azọta Igbo o wee gbuo Igbo na mbụ owu na Igbo ka a chọrọ ịnara anyị onye ọbụla shield your sword. You cannot go to war with a divided house no matter ihe na-akọ. I mekatala m Chineke ekpere wepụ m ihe anọ for some time mana this morning it felt like I'm ready to pray this message. Prophet so taka ha shi ekwu kwa wo de ga bido church na ebughari amụma mama nke na amaghị ozi kai n'ezi tupu zi anya abịazie. Go to my page ihe niile m kwuru eme mmadụ akpọkwala m na phone si egwu prophet ndị m ahụ ụzọ enwede ya ndị m ahụ abịala asị ma I'm a businesswoman, name him name, and no potam no mabia, chia. Now, what you want you one egg monthing. Happen to any of that in the house of a good bono. Yes. Kai waka akazota libu. Kai unite ano na Chineke si na e wo that needle. Camel na ga pass through. Umunnem no akwa na agwa nchinti. Nasu na agwa nchinti ga na egburi ishi. Ya tụrụ na Maazị Nnamdi Kanu nọ na nga. Me and you. And then when the guy gets to this war with a divided house, hear it and hear me well. Now, our unity, our strength lies in our unity, and our destruction lies in our disunity. One came mad the getting key name in a unite you. In a posa. Anyaga Hagog with ndị agha na-abụ ọdụrụ possible. Ana m asị ka ụbọchị tata mara anyị niile mma. Ndewo.